My people, not be small something. Okongwu Dibia and the Jpac, the day life, my people. Okongwu Dibia don't come out, come apologize to his fans. Not be small something. He say he they receive different threats. Waiting, you don't know what, you don't know too. Say that they threaten him different cause. Say he come apologize. Say he has they claim. My people, not be small something. He say, "Bowule, ora meja nde mado, knowing unknowingly, may they forgive am." Say he don't know what, he don't know too. If una see comment where some people they leave, they say they be don't wait for Okongwu Dibia. Say they go use to test stone now. See different thing when they talk. My people, not be small something. As I cross this one, I watch lights. I say, what it gonna happen? They say so. The other one with Ayaya say na fake Dibia na it be. Say if they carry money for people hand. Say the work when they do for people. Say it not the work. My people, not be small something. No, and they see different comments. Now say not me talk. No be small something. My people are just they fall, they laugh, they fight. No be here. Okongwu now don't come out, come apologize everybody. He don't talk say in hands, they claim. Say he no put in hand for bouting. Say in mind they direct. Say in mind they simple. Say he no know one, he no know two. My people may not come be say I too talk for inside this video. Make una watch live of Okongwu and Jpac where they for go live again, my people. The thing choke me. Make una regard it. Raneze, onye nna no nu ebu Okongwu Dibia delisi. Yes, do what you go na no nu, fa na afumo. First of all, I say nka mbido godu n'isi yo unu biko. Ndị mmejọ biko iwe n'unu because unu tamu na ata ga na maka ọbụla my fault because unu n'anya mgbe mbido gbaba other Dibia's video na Okija mgbe mbido from Okija enwetanube m ụdị complain nweta mgbe mbido gbaba Ayaya video and ọbụọkwanụ my fault in the sense that na mgbe mbido n'ụba maka Ayaya abụrụ taa etonite m nwali ife like nwalu njọ malụ mma bido n'ụba maka Ayaya duty ife ọ na-eme mgbe ọ na-ewu emegidekwara na ife gwa anyị na-aga atụghị na-alụsị Ayaya ụjọ abịagodi na arụ onwe ife iji iwepụta ya ozugbo like ka ị ga-adịgodo odoghị anya na onye a na-ekwu maka ya bụrụ obele mmadụ ọ kpaa ike den. So mgbe m nọ na-agba ndị Dibia vidio maka ọrụ ma ife m na-alụ ịghọta asị nka ma mmadụ ya enye m ego nlie ọka mma na inye m ego eje nchọ Dibia nwe ife ọ na-alụ welu dị ego nye m ya bụ na alụrụ ọrụ ife na-akpaghị aga dịle na mma. So nwe anụ maka ya nwe sị na this man ya dịkwanụ very powerful mana first of all mgbe echeta akọtakwalụ m aka Ayaya Nando eche nnọọ ngwu amazi nnọọ ka dị ndụ ọ mmadụ nọkọta chat ya msị m ji visit ya na Ayaya Nando gbaa ya video na the man sokwa na ndị Dibia na-emesi ife ike ọ chekwa na ọ ka so na ndị na-emesi ike gara ndụ mana so mesịa ma onye afọ ignore emesịa one of my girlfriend mụ na ya yi far back chat kwa msị m how far mụ ji ese nụ m nna ya ukwu video nsị a kedu onye ọsị m Ayaya Nando nsị a na Ayaya aka dị ndụ ọsị m nsị a you serious ọsị m mbịakwa cheki bụ ife a but meanwhile mba Facebook anụmafụ vidio ọ na-ewu during the time na-eme akwa na ebunu. Okay, yes. Very good. Ọ na-ewu do 6 months. Very good. Ma ka nsị mba na onye a ka dị very ọbịakwuo mee ife ọ ma wute chaka mmụọ wute ọkụkọ maka ebu m ụzọ nene na Facebook nsị mba na onye a dị very powerful maka afụnube m ụdị ife a before wee gbalụ jebe pụọ ebe a o mekwu ya n'ihu m mgbabịa vidio gbasịa ya believe chasịa na the man the very powerful na ọmụ ife ọ na-alụ. So agba m ya the first video na post first one post second one ọkpọ mụ enwere my brother a na-akpọ osisi ego ọkpọrọ nje ebe a sị mụ jee gbaba onye a vidio na otu a mma na onye a the very powerful na ọ ya aka tọghata ndị mmadụ karịa ndị na-eje agba na Okija nsị ya ọkwọ na ya nụ
nsi ama na Adam like ịgbasa ofu dibia video na like mgbo onye na onwere onye nji maka ya mepe page iche so I convince them nsi angwa ya je gwa na Ayaya onwe ife Ayaya kwu nya bia gwa nka mmalụ so gwa Ayaya si anya kpọ m mbia so we say mo no need ka ọ bụrụzi asụ ya ka m na-agba video now go be outright no ya nye m 3 million yeah gente be moto direct Belgium lụalụ m ụlọ 5 rooms and parlor na-akwụ m ụgwọ every month Ayaya kwuru ihe a ife aka ọ gwa osisi ego ọnwa one boy a na-akpọ osisi ego anyị jere birthday na Lagos so ka o mechara ka o kwere gị mkpa 3 million kweghị mkpa moto ya arụghị ụlọ ka go bie gị si na ya na-akwụ 250,000 every month that 250,000 ọ kwụrụ gị ofu nkwụ ka ọkwụ ọzọ ofu nkwụ ka ọ kwụrụ ọkwụ ọzọ okay so nsi okay so it is that mụ nwa need moto maka onye nkwari need go moto maka even the driver na-eri m every day adịrọ mma nsi okay this man nọ m ife ọ na-alụ aka si ike ka mgbaba ya video obi moto nwa ọhụ ndụ ka aya na-azọ mmadụ ndụ mụ nwa na-eritekwa uru dịkwa alụ m so a na-aga at a point of time ndị mmadụ welu mbịa jụọ ya si ya oke chaka m nwa na-ego one osi 800 and something thousand na ịlụlụ gị ya free o mụ nwa kwuo n'obi nọ nwere onye obi ya ekwe were ụdị ọgwụ a na ọ gara ọnụ mgbalụkwa ya video na-aga so ọ ka ife gagideze before complain wee seni ọnọkọta onye akpọ na phone sị na ife alụrụ ya gara aga ememe ignore onye akpọkwa na ife alụrụ ya gara aga ememe ignore ọ nwere point of time na dịte agakata nsị ka ezi nke onye ji ebe alụsị ọrụ ọ complain be mkpọ ya si anya nekwo anya cheki kwa ọma abụ na onwego ka mistake dịnụ onwe nke ọma abụ na onwe nke a na-agwọ ịgwara Ayaya na ndị mmadụ na-complain na ọrụ na-arụ adịghị mma gịnị ka Ayaya kwuru first one nwere ya ọsa ife ọsị mbụ emesịa mụ bịa ka anọla na kpaa ya so anyị bịa akọrọ ife ọzọ kọchi ya akpazi ma then second one gwara then mbọsị ngwazi ya pomp and play kwechilu bụ mgbe ndị mmadụ dezialụ too much kpọba na ịchaka mmụọ aha alụ ọrụ ma emekwuo ma vidio send alụ m onwe onye kpọọ m peacefully ọba akwụ mba sị m nna mụ na ife ọkwụ na ya bụ 300 and something thousand and na ọ bụla ego ọkwụ na ya na-ewute nọ nekwa ọrụ o chọọ iji maka ya nata na dete na agarọ dete m bịa wute m ọ sị na ọ da-agwakwa nke ọ wepụta ya online or expose n'ọjọọ chọọ ikpesalụ m ka mmalụ wee gbaa Ayaya si ya nekwa ife ndị mmadụ na-complain and na onwego one boy ime video na-threaten na ife alụghị ọrụ ụzọ ya nekwo Ayaya pịasube mba maka ịma na ada agwụ egwu okwu baba ọsị m rapụ onye a na nwụrụ ọgbakọ onye ọ bụ maka na ọta aka obido ọgbọgbọ ọgwụ m rapụ onye afọ kedu ife ọ na-akọ m bịa ka m fụ ndị o mezisi ama na ndị a many people more than 16 people are complaining asị hapụ fa ka eke ya esi mee ngwa si kpọọ this boy nke mee video na the boy nke baa akwa kpesalụ m fabia ọnwa ife a ga-eme alụfa megharịa alụfa mụ ya bụ na ife dị mma ọ sị rapụ ife a mụ rapụ ife a nsị ngwa kedu ebe ị nọ pụta na from hotel ị nọ ka akpa ife a ka ngosikwa oge evidence of ife ị na-ekwu ọ sị m nwa bịa na ya da abịa mụ rapụ ife a na ọ bụ na Lagos abịa na ma alaiki ọzọ ka ya gbakwa flight naba si ya mba na olube nke ona na olube nke mba so mgbe dịte m gazi edebe worried bụ mgbe ebidozi threatening be m ị na-ege ntị mana mgbe ọ nwe certain times anyị nọ na hotel n'ime room ị na-ege ntị maka ọ nwego 2 boys si from him bịakwute m sị m ọga mana ọ bụ ọkwa ịchaka mmụọ ka ọ nyefa nnekwu nke bụ eziokwu ọ sị na ọ mefa na alụsị Ayaya gbuo ebum ọ sị na ife alụlụ fa gara aga banza yes wee kpọrọ the 2 boys fa bịakwute m ịghọta fa sị na ọ bụla ego fa tufu na-ewute fa na fa achọlele ka dis ọrụ ka perfect ya ka ọ gọọ ka alụgharị ya na onwe ife fa need godu na ọ bụ ọ wara ntekwa na aya akwụkwọ ụgwọ no problem wee kpọrọ fa ọ ma alụsị mgbe m bidosi ife iyi ime dibịa mesịa wee gasịa mkpọrọkwa fachi ya ebe a sị fa ka debegodu ego fa na ihe niidebe fa gote ife fa ya egote mkpọrọ fa gadia mee ekpele mesịa ekpele ife gazie ị na-ege ntị nwee kpaa Ayaya si Ayaya nya bịa na ọ nwere ọgwụ nwee dị be m na-alụsị nwe na mmebi nwunye ya ka e were ya na-alụ ụlụ ndị mmadụ ọrụ
na ife anyị eji meghe ife niile dị na ya karị 800,000 na mma like ka anyị tụwa alụ ebe mkpọ ya dade bụ na Trusi họteelụ Nteje ebe anyị nọ wee kpadịtịn nsị a ka m bunye ya alụsị ya ya welie na mụ achọbeghị ịlụ dibịa achọrọ m ịlụ adịbeghị ready for now ịghọta o bulie o werugodi ya na-alụ ụlọ ya ewere ya na-alụ ụlọ ụmụazị ọlụ then mgbe emegidekwaziri oge ruo ọchọ ọzọ na mma eburukwa ịghọta ajeze ngwabịa na alụsịa ya dị ozi ile or something like that agaghị na-ebigodi ebu ya bụ na ife a na-eme na aga na mma ebunye ya ọgwụ now ka ihe abazie gazie ma threaten ndị n'ime Ayaya ebechazili mgbe the things is where the world bụ mgbe post be that video na Facebook threaten kalia mkpa threaten na gịnwa ga na threaten na dey nwere onye na-atụpụrụ ya ọnụ n'ọnụ ka na-efesi asa dog nwa ka ama na page nke ama n'ọmụ nwa onye nọ ya eme nke onye bịa nọ ya eme nke ọ bụrụ the threatening na-ewute mmụọ chi ọ na-ewe m iwe na mmadụ tụfuo ego ka ọ rụọ ọrụ nweta ọnwụ at the end of the day nwere efe ịfụ are go ba na defend kwe njọkwa anụ m defend kwe na ọ bụ ife na-aga dete mbi ọ na-eme m ifele n'ihu nwa si oke ebe ọ bụ na mkpọ ya oyi bikos ọ mgbe aka ife moto mesịkwa aga ka nka hapụgo n'ife moto ahụ maka ife nkwụwakwa maka ife moto ụfọdụ ya asị nọ maka na ebiozi moto ịghọta so mgbe ife a mesịrị gaa mkpọzi ya anyị epik my call mkpọ sekretrị nya ya fonu ka mụ na ya kwuo na ọnwa ebe dị mkpa ọsụ mgbe ndidi not busy so I threaten carry am I have to come out and clear myself because onye bịa ọ ya na-asị na Ayaya lụrụ ya ọrụ ọgarọ ọ divert ya na Okongwu Dibia gwọrọ ya ọgwụ no plan unu yes no plan na Okongwu Dibia gwọrọ ya ọgwụ na ọgwụ agarọ na ọmụ na ngwu ya wayo you na-ege ntị ị na-anya na that video ma asị m ọ bụrụ na mụ nwa dị ife agwụnugoro gị ọgwụ agarọ bịa I will reform back the money mana ịma na ọ bụrụ ngwa ka ya agwa dị ọdụ na page nke eji nweta ya now approximately since okay orugo 5 months iso mere Ayaya almost ọ kalitugo n'ime 5 months aha na mgbakọta ego onye goro orugo 2 million mba ịmara ebe a na-agwọ nsị odo anya na-eche ya ose ego niile onye goro kemgbe iji mara Ayaya ka hapụkwa esi asịcha ka ncheki kama weta ndị ọkpụrụkpụ ọ bụ na onye capital money onye goro gị capital money ndị bụ dị n'ọkpụrụkpụ esi na onye nwere 250,000 sekpọsịa ya everything since mụ na ya ji logo even litegbuo n'aka ya bụ ego enye erube 1 million mana ka m gbala asị ọsọ sekpọsịa ya na 1 million ka 250,000 ka ekwuru dị n'ọkpụrụkpụ 250,000 akwụrọ m ya n'ọkpụrụkpụ akwụ ya ugboro 3 then 500,000 na mgbe bịazie nye 50-100 wee gbaa moto okay aha enye m ya steady no dị ka te complain out of that 5 months out of the 5 months rube 1 million okay moto ahụ kwere mkpara ọ ga-ebi ihe and ụlọ ahụ ọsọ na ọ ga-arụrụ gị and 3 million akwụrụ gị nyere nke nke o mere n'ime aka nke eme okay nwee nke o mere nke ka moto aha dị the condition of that ọkwa ọ direct korokoro tokumbo ka ebiri gị mgbe o bido kwebe m nkwa moto a bụ that day anyị mesịrị the agreement nakwa ife ọ ga-enye m ịmụsọ ọ sị na ndị mmadụ na-abịa Thanksgiving na moto ebute na ebute nke dị oke spider na anyị ebunye m ewee bute Corolla o nwee Corolla ebute ka mba o nwee Ford ebute ọ swapụ ya to Corolla bute di Corolla na first Ford ahụ gbara video o buru the Ford swapụ ya to Corolla bute di Corolla sị ya ngwa bụ isi m dis Corolla na ọ dị clean dị mma ka m were ya na-anyagharịzi n'onidi ijezi gobe moto ọsị m mba na ogoterie ndebie nsi oke ebutezi ya moto agbaba vidio gbasịa ya ọ nwere ife bụ na ọhụrụ ka m na-esikọ wee ọ sị na dis moto na-atụ ya na mmiri no direct Belgium very good not from obodo oyibo so mgbe metazi vidio akọtụzie vidio ahụ akọtụ vidio ka ka the condition moto dị moto mmasị na moto a dịka moto apaki go na mekaniki for more than 4 years na apaki ngwongwo eji alụ ọrụ na ya nya ifu moto taya segodo waya steering ọha ata m sorry iwe no gezu ekwu dị ntị sị waya na-ega ntị then power steering adịrọ mma ụzọ pune dashboard bụzi nya agwụ okay
mana nke a na-ewute m ịghọta na ife na-ewute m bụ ọnwa ebe bụ na atrọst nge na-enwe ife imenwu asị akata aka dibịa katara akụ eze ndụ bifo ịghọta imenwozi ife mkpọkwa anụ gị na fon si gị people are complaining na ọgwụ ị na-agwa adịrọ do something about it. Do something no kpochi ya ndị azụ ka abịanyụ onye bụ ọkụ ka abịanyụ ya dị ọkụ ọ sị gị na ọsị mụ rapụ ife a nke nwanụ mụ rapụ ndị a na nke nwanụ n'ọnwa ife anyị emenye ya dị ịkọbazi na mmadụ adịghị ezobe ndị anamasị Ayaya kuluo dan ife a abụbeghị ife mba ịghọta ife a bụ ego ka ndị a ji wee lụọ lụọ rapụ na fa na-etreti nnumo na-akpọ m iyi ọ na-ewe m iwe mana ị na-anya anya in the other side ego mmadụ na-apụ ọ bụ na ịkpọchi ya ndị azụ ị na-ege ntị ịkpọchi ya afọ azụ ka mụ onye ahụ ka m nwa ya ọ bụ na ọ nwekwa ọgwụ ọzọ a ga-agwọrụ fa ịghọta agwọrụ fa agaba ife mee ọdụbụgodu out of 10 people ọ nwere ihe nche igosi mgbe ihe a mee ọ basịrị m mbasị nọ bagide na oyi egbu m nyọbịa biko si anyị ewe n'iwe dat eminu ha mee kparịa nọ na ndị mmadụ na-akọmplen na dia complainant na-emetụta m ịghọta ọ sị m na ọ bụla otu a emesịa mụ bịa n'ụlọ nọ nwee ndị ịchaka mmụọ rụsịrị ọrụ ị na-ege ntị na ndị ịchaka mmụọ rụrụ ọrụ na fa ga-abịa bịa mbịa ka fa were ọnụ fa kọnfam nwa n'ihu m nsi ya oke ịma na ndị ego ka abịanụ esi Lagos bata nke a bụzi ya gbara ime isi final sọsọ ofu onye ka m post vidio which is nke onye a amamna ịchaka mmụọ lụrụ ya ka ọ na ọ bụla mana ọ furu ego bịa weta percentage ya dadị ndị ọzọ ka m nọ sị mba na I can't indulge myself in that rubbish. Just wait on hapụ abịa m ịghọta aka na-achọ the video na my phone ọ ga-adịrịrị somewhere here abịa m that day mfụsịa those people na-echazi ka ndị nwa paakị si ya moto and the rest ịghọta fa burusi ọkada wuchie ọkada machine si oke fan ọlụzịa nsị Ayaya ọ ndị a dị ife a ọsị m nsị oke anyị anọrọ ga-eburu life wee gbaba vidio ngwa na edi vidio n'ofu vidio ebe a onye nke onye ọrụ onye si na ọlụrụ ya ọrụ na-adị akwebeghị m post gị vidio asị m na mama m post ya nka ya enye vidio a lụọ ya maka o shi nna ọ bụ odofu na-egenụ ntị na-egekwa ntị mgbe m gbaba vidio gbasịa na-ege ntị so nsị mba ka m jụọ ajụjụ ọfụma wee jụọ ajụjụ my boy nwa mụ na ya na Igbo eje wee sị na ndị a niile bi akpala dị n'ọnwafa na fa na-agba ọkada n'oyi agụ na fa na mma ekwuru nke m na fa na-agba ọkada n'oyi agụ na fa ncha niile bụ ndị ọkada ibe nwezi m iwe bụ ndị anaba esetụlụ afa nyefe ego fa naba sọtụ afa na-asịsị ndị ịchaka mmụọ rụkwala ọrụ ka ị na-asọtụkwa ọsị m na ibe nwa bụ na ọ na-asị fa thank you na ọ bụrụ mmadụ niile ka ọ ya abụ akpọ okwu fa gbalụ bịaza nsị mgbarụzịa bịaza gị na na-ekpe ime ka to come and show proof ebe alụrụ lele mgbe m fụzi ọ nwere nke m fụrụ na oyi agụ saịdị abatete gbaa ka m nọ baa akwa na nche ga-egbugo n'ozu anụ sinya ebe a ndị a na-ekwu ọkada ka a kpọrọ ka ọ mee Thanksgiving and thank God na Okongwu Dibia ọ ihe ndị mmadụ kwubere wee kwute o wee nwee obi ntụgharị wee puluo emesịa blank ya ihu onye a egosi n'ihu mbabụ kịta ka arụọ vidio ọzọ si lụba vidio ọzọ mana achọrọ m igosi ihe onye a mfe a na-enu ọkada mgbe ka m gaa confront wa the boy ka m jụọ ya ụfọdụ ajụ nsị mba ịghọta na njụbi ọ dị ka anyị asị nwere ike ime ya ma ebe a mụnwa makpụkwa n'ime moto wute driver bụ nsị driver nyagaba driver move that day ka m ka that place pad na mama njezi so biko nụ so anyị anụghị ihe kwuru ka a ghara ịbịa adọgasịba ụfọdụ asị Okongwu dey talk too much because ịma na mmadụ zọba onwe
Go liberate your way. All the videos and evidences in here. Mama, my get on the model na hype. If we ever na hype, and which is in the hype here to me. Yes. Makamalu me for no makaya Marcelo Gas. Now, Open name Mokumbaya would then. and I got by Ayana. But the guy can't do up. Now, and so I got Ayaya, we are talking. Now his so-called fake arrows. I'm not Good. Now, I'm coming. I'm coming. Okay. Just talking arrows. Can go one of the things neighbor mother. Number one, fear. Number one, fear. Whip fear. Nando. You whip fear. Nando. You couldn't come in Zoku. The man I the bomb corner the 10. Now, one next talk is in more ink now. Ought to go get arrows. Yes. Facebook could be you could be Facebook. Now, I can keep the bomb called the 10. Ni hundo madness na watch it. Came we in Kegi. No buru na nis ira blackmail. Ayaya Nando. Why no go na roar and na blackmail ka arusi ahabuo gi. Mana oburu na agbe na oru nde mmadụ ọrụ ndị mmadụ anaghị arụ ọrụ. Ọnụ nwe ihe ya eme na na agbe na ọrụ ha arụ ọrụ onwe ihe na eme na ndị ka arụsị agbue. Genti. Ora na eze eyipụ m akpụkpụ naanị iyi. Ayaya tụm na alụsị ọtụm. Data alụsị ka m na-akpọkwa okwu ọkwa ọ sị na alụsị abụ alụsị saa. Ọsọkwa Data alụsị saa ka m na-akpọ okwu. Ọ bụ na mmejọ Ayaya data alụsị gbuo m nye egbu n'oge. Alụsị ka m kwukwo. Because ị mana ka this team message onwe ndị tụrụ m ọsọ side Okija. Nke bụ okwu na-apụta ne. Na-ege ntị. Ihe m ga-ese ka nsi Anambra pụọ alụfa abụlọ maka alụsị ka m na-atụ egwu. No ihe so eni. Ife su ya trek be Ndị agent akwụrụ ụgwọ. Very good. Oge iwe nwanne nja ga achụrụ gị ọsọ. Ife zọ mụ bụ security ndị Okija. Onye ị ga-ajụ bụ ịma na ife emebugo before nkwu ekwusi atọ ọnụ ya against me na-asị ka m na-asị ya mee aha m easy but I will still show you some of evidence ihe mee that day. Anwụshigo m. Anyị gbagide pụọ na junction Okija nkwa Okija. Divert ya ozugbo. Mụ wee divert na-ekwu ndị security ndị a na-ekpuchisi ihu. Yes. Na-alụ ọrụ na Okija. Yes. Fagba ndị a na-emejekwara ana ndị a gbuo ya ụtọ n'ozugbo. Abatabazi inside. If not, ya ga emegide. Nwe gbaba alụsị na asa si ya biko ka nje na ọfịs ndị a. Ka nje kwafa nekwo na nekwo. Ị na-ege ntị. Alụsị na asa asị m na njebe ebe a na-akapụba m ego m kwuru dan na nwere ife na-eme. Na asọ nga nọ n'ime Okija ka m nọ. Na mmadụ aya abatanwu n'ime Okija mee enyi down na Okija dị secured. Ife a ka ọ gwa na ịchọ na mkpọ ya na phone. Ịchọ na mkpọ ya na phone. Ihe akpa chere ka emecha akpọ nke. Yes. So the thing me nwe je ịma na ọgbọ distance na-eme nnata gbaba afa gbasịa wee gwa m na onwe dibia mụ na ya mekọ ife na one dibia mụ na ya na-esigbu okwu na fa akụ na ebua ịghọta na-achọ ndị ya egbu No, so na arụsị ahụ egbu. Ma kwa anybody afa. So na arụsị anaghị egbuzi mmadụ na. Amarọ. Because ọ bụ na arụsị na-egbu mmadụ. So if na arụsị anaghị egbu. Ọ na another thing kwa bụ na afa dibia gba ịchọ akpọrọ nge mkpọ the native doctor na phone kịta. Don't worry, I can na dibia sị mụ na alụsị afa anọzi. Alụsị Ayaya anọzi di ya na-emetọgbu ya na-emejogbu ya Ayaya na. No old glory. Ma ife dịzi ebe a bụ ọgwụ eji paaki sị dị alụsị. Ogoro Ayaya. Now, it would he na we call the native doctor now, because everything is evidence. Video carry no nke first chapter episode 1. I can name finish about clear about yourself. So, alụsị a na-atụ m enwero meaning. Ịtụ ama agwa m igwe si ya ọ bụ na alụsị ka ịtụ make sure na ọsọ data alụsị ka ịtụ ma anyị na anything. Yes. Because ọ bụla ịtụ mmadụ alụsị chọba ndị ya egbu. Ọ bụ na arụsị ha arụsị ọrụ ne. Ịghọta isi na ọ ya bụ. So what if they wish na ọ bụ na arụsị ọ bụ na ị mere ihe ọjọọ. Ọ bụ na mmere Ayaya Nando ife ọjọọ alụsị ya niile ọtụ gbuo m. Mana ọ bụ na m emere ya ife ọjọọ data alụsị return ogbu onye nwa. Chikeda. Wash To start with, amalo na Ayaya bụ te na amabe m na ọkabụ fake ka ọkabụ original.
mana the main issue mana ihe mma bụ na ndị niile ọrụ na complain na ọrụ fasha aga and nke wana ọsị gaba gosi ndị nwana ọrụ ha gara aga cheki ewe n'iwe ndị ọkada na-agba ọkada na n'oyi agụkọ ka ọ kpọta asị Fabia kwuo na ịchaka mmụọ lụrụ fọlụ onye na-agba ọkada dere ka agịrịga ya dịcha ka onye iku na-achọ ibu